Igbo bụ Igbo ekene m unu afọ m bụ ibu mgbakọta ọkọnyọ kedigwa na n'onu ya ekewa nwaanyị gbewuru mgbada ọgaranya na nwa aka m egbe ezuo Igbo ezuo ka a na-ekwu okwu ya m wee bụrụ egwu wee wuchie na nke Ikechukwu John Okafor afa ya karịrị akarị ọkọnyị okwu na egwu bie nwaanyị abụọ ome gịnị ya ghọtara m gị gwajiri aka ha anan ị hara na ana ndị be ahụ na-anụgono kwa nke na-anyị fichere maka Igbo ezuo a na-ekwu okwu ya ndị be ekene m biko ihe ọbụla ị na-eme ebe ọbụla ị nọ bido na 9th anyasị 9th apịa 9 December ị na-akọwa ife onye ọbụla na-eme ọ hapịa njegoro ezumike chọọ bichi gara aga ọ bụrụ ijele bichi ya ji ezuo ike zuzozi ike ozuzo ike na ijele bichi ọ kwado onwe ya na 10th doa golden tulip nke dị ebe bịaba na Igbo ezuo nke dị na amụwa ọdọfi gagidegagide n'abalị na-aba first track tụgharịa n'ihu Zenith Bank ịpịọ kedu ife ị na-eche ya emekarịcha n'Igbo ezuo a iji asị ndị mmadụ oluru ana na 9th ha kwụsị bịabazie n'Igbo ezuo na 10th ihe ọbụla eji mara Igbo ga-emezu egwu Igbo a ga-eti ya egwu Igbo a ga-akụ ya etu Igbo si esi nri etu Igbo si asụ nke asụsụ a ga-eri ya tụọ ilu Igbo dị na ya Peter Edochie Ebubedike ajịrịja okwute na agbakọ nwoke anya nnukwu mmadụ ga na-ekwu maka ya ọ ga-anụ ya ozugbo Chi wetara gị ọ sị na ya bụrụzikwa Chi wetara gị na ife ya bụzi bụ Chi ukwu wetalụ ọ na-etizie Chi ukwu Chukwu wetara agụ Chi ukwu ka ọ na-etinyezi wetaziri agụ uche ogbu agụ na-abịa agụ bịa dịkwazie ka uche ogbu agụ Chi weta agụ uche abịa gbuo egbuo ifere na-aga eme bọsị ọ dabara ịmakwa na oke bakasị nọkwa na ya oke nke bakasị ezigbo enyi m oke nke bakasị oke ịbịara na-agba hapụ mgbe gbọgbọnyị kọyị ke maka anọ m na Kirikiri Star ga-abịa nya akị ya na nwanne nwoke pọpọ ya na pọpọ ha nọkwa ya Kirikiri Star ha nọkwa ya enweziri obere ngwa na-enye nsogbu obere nwata nwaanyị mgbegbe ndị mmadụ fi ya na-ajụ ma ọ bụ okenye uze ịma nwanne ekwu uze ga na-akpọ ya Emmanuel nke nwata nwa agbọghọbịa Emmanuela nke maka nje ndị Igbo ezuo Igbo ezuo kama ka nke ọnụ ezu ike nke oge be anyị St. Matthew nke na-abụ abụ St. Matthew na-abụ abụ ọ ga-anọkwara ya nụ ọ bụrụ etucha onye gwa anyị ewe ụra ma bịa okwu kwụsịrị ụwa mgbede ka mma ịka nka iri uru bibe ndụ ịka nka kawa ahụ bie ndụ ịka nka ibite ndụ ezigbo ndụ ịka nka ọya agaghị na-ekpebe ọ ya bụ ịbịa irikọta ụwa nrikọta ọjọọ ụwa ime onye ọzọ Zebru ozete bunye obunye ibu Zebru daya Igbo egburu tụọ okoro igwe nwa ogbo Elias 430 ọ nnukwu mmadụ ka ọ bụ odokwunu onye ka mma agụba gara ibe ịmakwa nke a na-asị anyị get out of here man egwu ezu Francis Odega ọ nọkwa dị ya ke maka Ifeanyi Nwosu na-enụnụ ma agbaba afa ndụ gbaghị onwe m ibe na-agụ n'akwụkwọ oyibo nsị na Igbo wee nalụ ha ya ọkwọ nje Igbo bịanụ ka anyị gosi ụlọ etu a ga-esi wee fụ onwe anyị n'anya na anyị kwesịrị ịfụ onwe anyị n'anya ka anyị na-egbo mkpọdịrị anyị n'otu sụọ asụsụ ụba anyị ka ọ hapụ ifu asụsụ ụba anyị ifu ha n'anya anagụkwa gbawa na ọsọ Disemba ruo ha n'abalị 10 kpomkpom onye ọbụla golden trip ka Igbo wee megene wee zuo ekele bụrụ ụwa mgbede ka mma ụwa mgbede ka mma